Bless my fellow beloved brothers and sisters. And this is Pastor Ekene station. And here, as we normally do it, this is Igbo class lesson. And it's my desire, my wish to make everyone speak my language. You will do it effortlessly. If you subscribe to this channel, the result is guaranteed. If you click the notification bell, that whenever we post or release any video, you will be the first to see it. Thank you for branching. So let's start like we normally do in Igbo conversation lesson class. And this will help because it's a regular word that we use every day. Thank you. Number 1. Afam bụ Ekene. Afam bụ Ekene. My name is Ekene. Adim afọ iri anọ na atọ. Adim afọ iri anọ na atọ. I am 43 years old. Abum onye nkuzi. Abum onye nkuzi. I am a teacher. Akwadochagom ịga ọlụ. Akwadochagom ịga ọlụ. I am ready to go to work. M ga-eme ọsịsọ ka m gaa n'oge. M ga-eme ọsịsọ ka m gaa n'oge. I will be fast to avoid late. Adim njikere ịga. Adim njikere ịga. I am ready to go. Enwere m ike ịnya ịnyịnya igwe. Enwere m ike ịnya ịnyịnya igwe. I can ride bicycle. Ana m agba n'okporo ụzọ. Ana m agba n'okporo ụzọ. I am riding on the main road. I am riding on the main road. Ana m agba n'okporo ụzọ. Ewo, ike agwụbago m. Ewo, ike agwụbago m. Wow, I'm getting tired. Ekele dịrị Chukwu na nka nwere oge. Ekele dịrị Chukwu na aka m nwere oge. Thank God I still have time. Ka m gbaa ọsọ. Ka m gbaa ọsọ. Let me run. Daalụ nwaada Igbo. Kedu ka ị mere? Daalụ nwaada Igbo. Kedu ka ị mere? Hello Igbo princess. How are you? Abịarutego m. Abịarutego m. I have arrived. Nnoo onye nkuzi. Kedu maka ndị begi? Nnoo onye nkuzi. Kedu maka ndị begi? You are welcome. How are your family members? Aga m anabe m n'oge taa. Aga m anabe m n'oge taa. I will go home on time today. Chere m n'ebe a. Ị nwere ngwugwu. Chere m n'ebe a. Ị nwere ngwugwu. Wait for me here. You have a parcel. Kedu ụdị ngwugwu m nwere? Kedu ụdị ngwugwu m nwere? Kedu ụdị ngwugwu m nwere? What kind of parcel do I have? Odika ndị ụlọ akwụkwọ a ebuligom elu. Odika ndị ụlọ akwụkwọ a ebuligom elu. Odika ndị ụlọ akwụkwọ ebuligom elu. Maybe I have been promoted by the school. Ị ga na-akụzi mgbakọ asụsụ Igbo bido taa. Ị ga na-akụzi mgbakọ asụsụ Igbo bido taa. You will be teaching Igbo language class from today. Ugbu a, ị bụrụgo onye nkuzi kachasị mma nke afọ a. Ugbu a, ị bụrụgo onye nkuzi kachasị mma nke afọ a. You are now the best teacher of the year. Naanị ma ọ bụrụ na ụgwọ ọnwa buru ibu. Naanị ma ọ bụrụ na ụgwọ ọnwa buru ibu. Only if the salary is big. Only if the salary is big. Asịrị m ka m kelee gị maka mbuli elu a. Asịrị m ka m kelee gị maka mbuli elu a. I said, let me thank you for the promotion. Chineke ebuligo gị elu. Aga m na-akwụ gị ụgwọ ọfụma ọfụma. Chineke ebuligo gị elu. Aga m na-akwụ gị ụgwọ ọfụma ọfụma. God has lifted you. I will pay you very well.